Nah, man, but more things that happen for about he na-emekwa na aba. Because mgbe m gechara voice note herself, ahụ just jụọ m oyi. So when much unu go the voice note unu get the voice note unu confirm o. ụmụ Chineke ndewonu. Enwere ozi ntọrọ ịtụsa n'abalị a bụ onye ọbụla bi n'Aba, ihe na-eme n'Aba n'oge ndị a. Na chọọchị anyị gara taa, ofu nwaanyị na nwa ya bịara na chọọchị anyị taa. So wee na-ekwu na nwa ya nwaanyị gara ọrụ na Fraịde na St. Michael's ka ọ na-arụ. Na mgbede St. Michael's ya pụta na St. Michael's by Asa Road baa keke o ji alọta nọmba 1. O si ya hụ keke ahụ enweghị obi ịma keke kwụsị si ya nọmba 1 ya baa. Ọ gatụgatụ bute ofu onye, gatụgatụ butekwa onye nke ọzọ ka ọ na-erutezi Ehi Road ya tiwe na ya na-agatikwe nọmba 1. Onye na-aga akwụ ya 500 naira na moto na keke a ya rituo, onye na-aga akwụ ya 500 naira keke a ya rituo. So nwa a wee sị de n'ọkwa 100 naira ka m ji. Ozugbo onye nwa a kwuru okwu ahụ, ọgwụ ha ji acha mụọ ya, nwa ahụ ya makwaghị onwe ya. Nwa ahụ adịzie ka onye adrọg ndị ya na-aba na keke ahụ ama na ọya na ha so ha wee buru nwa atọ nọ n'osisi ọma kpam. Nne na nna nwa wee chọgide ya n'abalị Fraịde enweta ya. Nwa wee na-ekwu na ha buru ya bazie n'ime ebe ọha bara. Mgbe ahụ ọ na-emezi ka onye na-amaghị. Ọkpọbata ha na họl ebe a kpọbatara ha, lekwe ndị mmadụ ma nwaanyị dị ime ma ụmụ nwoke ma ụmụ agbọghọbịa. So nwa wee sị ọnụkata ọgwụ ya dịka nwe ihe sụta apụọ n'anya ya wee na-elezi ihe mere maka na ekere ya ụkwụ ka ekwe ya aka dobe n'oche na onye a chọrọ igbu akụta ya aka, maka onye ọbụla na-emezi ka oluku. Onye ọbụla a chọrọ igbu akụta ya aka kpọrọ ya baa. Ama na ndị organ harvester ka nwa banyere na keke ha. So ha wee buru ha gaa ebe ahụ. Nwa wee na-ekwu taa na chọọchị na ya na ebe ahụ egbuo nke nwaanyị nwa agbọghọbịa bere ya na abụọ tụpụrụ ndị na-azụ ara ha zụrụ ha osu ndị na-azụ ya na ọrịdị. Egbuo nke nwoke gbupụ ya ọgan ya, ọbara na-apụ ya, na-etisi Chineke oweta ka ya siri wee nwụọ. Chineke oweta otu esi wee nwụọ. O sidu n'ite ya mere ya si Chineke na ya biko enwebe si mmehie na ọgbaghara n'ihi na ya amara na ọgbọ nwoke ya na. O si ndị anụkatazie mgbe ya na-edezi anya ndị abịa jụọ eze si ya nọ ọ na-ahụ ha ekwu okwu. Ọ sị ha sị na nwa na-ahụ ha ọpụ na ọgwụ niile ha gbara nwa na nwa ka marakwa ebe ọ nọ. Ọ sị ya ka a na-eme n'ike nke Chineke. Mama ya na ebe a na-ekpe a na-akpọ Chineke kamgbe abalị Fraịde tiri ruo Satọde a na-akpọ Chineke. So nwa sị na ọ nọkọtazie afọ egburu nwaanyị dị ime. Ọsọ nwere dọkịta nọ dị ya, dọkịta aha ya efe dọkịta ya pụta ga-gbuwa nwaanyị dị ime afọ wepụta nwa ha tụpụrụ ndị na-azụ nwa amụrụ ọhụrụ. On the process the woman ha ebupụga the woman anwụọ. So ụta ka esi egbu ndị mmadụ a sị ya bịa a na-ebute a na-aga na line na-egbu. So so ruzie na nke ya onye nke a sị na ike agwụna ya, onye nke a sị na isi na awa ya, onye nke a sị na ụra na-atụ ya, ndị nke a sị ka a kọntinu echi. Ihe a ka ha megide hapụzie nwa na họl ahụ pụ. Nwa si elegide ya lee na ha na-arahụzi ụra ya bịa werezie aka ya Chineke nyere ya aka ya tụsịsịa ihe kere n'ụkwụ na aka. So legide ya wee gbapụtazie n'ime kọmpaụnd wee maa fensị. Ọdụ otu nwa jiri maa fensị na ya nwa fensị makpuzie n'ime ọhịa n'ime abalị Fraịde nwere Satọde. Nwa fensị makpuo n'ime ọhịa. Ọsọ ndị wee ya na-agba ọsọ na ọsọ ebe a nnukwu ọhịa gbapụtazie main road n'isi ụtụtụ by 4 o'clock. Onye osi gbapụta main road bịa fụzie nwaanyị na-amụ ụzọ na-aga ahịa. So wee jụazie nwaanyị ahụ kọwaziere nwaanyị wee sị ya bịa ka o dupu ya ebe ọ ga-esi pụọ. Ọnọ nwaanyị a gbara nwa keke from 1500 wee bulateruo ya na pak. Nwaanyị a wee kwụ ụgwọ si na ọma onye ọ bụ na ọ na-aga ndị a na-agba ụzọ aga ahịa. So ozi mgbe a na-ajụ nwaanyị a sị na ebe ahụ a na-akpọ ebe ahụ fam nọ n'osisi ọma na ebe ahụ dị. So ụmụ Chineke ihe ji isi ka m kwuo ihe a na platfọm biko nụ onye ọbụla na-abara keke agbakọtasị gị na ụkwa ego ahụ eji aga ebe a ka eji aga. Nwanne ekwu n'okwu tibe mkpu na ndị organ harvester ha juru eju na Asa Road, ha juru eju na Aba, ha na-eji keke na-aga. Biko arịọ mmụọ nsọ si ya nyere m aka ka m nwee ike ikwu ihe a kwupụta ya ka onye ọbụla zee onwe ya. Gwa nwa gị nwa agbọghọbịa nwoke onye na onye nna ị na-aga njem n'abalị mara otu isi aga n'ọnọdụ anyị nọ n'Aba kịta
ma ebe niile ugbu a ọcha ọkụ. So Chineke gozie unu. Ekele na-ekele Chineke wo na ọ napụtara nwatakịrị a ọsọ niile ahụ ọ gbara ya ọbịa na chọọchị today bịa kwuo otu o siri gaa na tụtụ ụnyaahụ ka ọ lọtara ọrụ ọ gara na Fraịde. So Chineke gozie unu tụsa ozi a ka a mara ma a ga-ama ebe owu fam ka Chineke gara ya agha ebe ahụ napụta ndị eji asị ụtọ aka na-akpọta mmadụ every day na ebe ha ọ ga ndị na-azụ ha na-abịakwa ka Chineke gozie unu. oke na ahịa biko unu onye na-aba unu nọrọ nga na onye ọbụla nọrọ safe because ha na-emegazi ugbu a sefe ọ gbagara nigga asụchọgo ego to kill person slaughter rape pass na ame imegakwa na aba asị ha mere ebe farm asụ ebe farm ka ọ nọ biko unu ga-asị ndị nwe Aba gọvanọ Alex Oti biko ma ndị na-arụ ya ọrụ all these our big men biko unu ga-eme ka lebara that place anya unu ga-ama mba na information eru na ekwesịrị gbafuchi from that place so biko unu ndị ma farm ahụ unu mekwa ga-aleghara ime investigation gbasara that place so very much thank you.